Gọvanọ Chukwuma Soludo amalitego amụma ịkọ otu nde ukwu osisi na steeti a. Gọvanọ Soludo merubere ya bụ mmemme ịkụ osisi n'ụlọ obibi gọvanọ dị n'Amawbia iji wee cheta ụbọchị mba ụwa maka gburugburu afọ 2022. O wee kọwapụta atụmatụ ọchịchị ya nwere ịgba mbọ hụ na obodo anyị na ahịa dị iche iche bụ nke dị ọcha, dị mma maka obibi ma bụrụkwa nke a haziri ahazi nke ọma. Onye nta aka n'obu gọọmenti Ejike Abana ga-akọlụ gị akụkọ a n'uju. Ụbọchị ncheta maka gburugburu bụ nke ndị otu United Nations hibere bụ nke a na-eme abalị 5 nke ọnwa 6 n'afọ ọbụla iji wee mee ka ndị mmadụ ghọta ihe ndị ha kwesịrị ime maka iji chekwaa gburugburu anyị. Isiokwu nke afọ a bụ Only One Earth. Gọvanọ Soludo kọwara na ya bụ atụmatụ bụ iji hụ na ezinụlọ niile nke dị na steeti a kpọrọ ya dịka ihe kwesịrị na ha ga-eme ịkụ otu osisi maọbụ abụọ na gburugburu ha. Gọvanọ Soludo kọwara na gburugburu anyị kwesịrị ịbụ nke elebara anya maka na eleghara ya anya ọ ga-ebute ihe ọghọm n'ebe ndị bi na ya dị. Gọvanọ Soludo kọwakwara ọtụtụ ihe ndị dịgasị iche iche bụ ihe chere gburugburu anyị aka mgba nke na-agụnye ide nakwa mbuze ma rịọzie ndị niile ka ha mee ihe ha nwere ike ime iji chekwa gburugburu ha. Ọ kọwara na gọọmenti nke ya nọ n'isi ya na-ewepụtago atụmatụ nke hụ na n'oge na-adịghị anya a ga-emechi ndị mmadụ ikposa ahịhịa dịgasị iche iche tụmadị ebe ndị na-ekwesịghị ma wepụtakwa atụmatụ nke ịhụ na onye ọbụla kụrụ otu osisi maọbụ abụọ na gburugburu ya. Gọvanọ kọwakwara na ọ bụrụ na eme ya ihe dịka afọ 10 na Anambra ga-abụ nke kacha mma. Na Mburi ka onye kọmishọna na-ahụ maka gburugburu Maazị Felix Odiegwu kọwara na ya bụ osisi nke a na-akụ bụ nke a ga-eji gbape atụmatụ nke ịkụ osisi aghara aghara na steeti a. N'aka nke ọzọ, onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi Sir Paul Nwosu nakwa osote okwupụta okwu ụlọ omebe iwu steeti a Honorable Pascal Agbodike rịọrọ ndị Anambra ka ha gbaa mbọ ịhụ na ha chekwara gburugburu ha. Ndị ọzọ so bịa ya bụ emume gụnyere onye okwupụta okwu ụlọ omebe iwu Right Honorable Uche Okafọ, oriakụ nke gọvanọ Oriakụ Nonye Soludo nakwa onye President General nke Asatọ Barrister Titus Akpudo emechara kụọ osisi iji gbape ya bụ atụmatụ.